Jehova ịdị ebube n'ebe nọ Jehova. Catechist ọgwagwa ka m na-agwa okwu. Na-ekwu ị ka na-agụ akwụkwọ nsọ. Ọ ngwa ka m na-agwa okwu. Catechist otu isi emebi ego ndị ụlọ ụka adịghị mma. Ọ na-eri m uru n'obi. Matakwa n'ebe ọwụ nzukọ Kraịst. Ọ bụghị ụlọ nna gị. Catechist ọ bụghị ụlọ nna gị. N'iwe Catechist abụghị ihe ga-enye gị ikike ị na-emebisi ego ndị ụlọ ụka. Onye bịa ibiga ego, nke a bịa ibi ego, ụka afọ bịa ibiga ego. Catechist ọwa arụ. Fada, iwe ga-adị n'ọkụ. Ewe n'iwe. Biko ka ị nagide m. Onwe mgbe m jikwa na-eri ego nzukọ a n'ụzọ akwụwa ọtọ. Ego ọbụla m wepụrụ na nzukọ a ana m eri ya n'ụzọ kwụ ọtọ. M were ego nzukọ a ana m eji egoro ihe m ji eje ozi ọma. Ọ nkụ a kpatara n'ubi ka eji esiri ubi nri. Biko nagide m. Biko mma mmezikwa ya mbọsị ọzọ. Biko gbaghara. Catechist emelikwala ihe ọdọ. Ọ na-enwe mgbe emekwala ya ọdọ. Mbọsọ Fada, ya ipu onye nku. Ị ga-abịazi ebe a ịgwa m ihe m ga-eme n'ala nna nkwa. Atara na m ahụhụ. Ichefuo na m mụrụ m na nzukọ a, meto na nzukọ a, mbụrụkati na nzukọ a. Ị bịazie ga-agwa m ihe m ga-eme. Ụlọ ụka dị na be nna m. Ebe ọ dị otu ahụ, nsogbu adịghị. Nke gị otu, nke m otu. Mba agwa gị na ọ bụ nkụ akpatara n'ubi ka eji esiri ubi nri. A na-eje nya ahụ ejedu. Ọkwado ebe onye na-arụ ka o si eri. Mmadụ ga-arụcha ọrụ na John Holt jee na teza anyị na-efu ụgwọ. Otu a mbụkati mba na-arụ ọrụ n'ụlọ ụka na-eje na bankị na-eje ego ndị na-arụ ọrụ a na-akụ dị aka akọ. Onye ụkọchukwu bụ ụzọ wee bịa na be m na-ataghịrị ọnụ ataghịrị si m erizi n'ego ụka ebe m na-arụ ọrụ n'ụlọ a na-akụ dị aka ahụ. Nsogbu adịa mma eziji ebe nzijere ụkọchukwu ndị ọzọ. Onye mee ka oke bụ ụzọ egwu ya ọnụ. Jebebe ụkọchukwu ụzọ uwe onye ọ bụ nke ga-ebuchi ihu n'ọgwụ nya nwụọ ozugbo ozugbo. Onye si ọbụrụ ọ bụrụkwa enwe ihe ya gaba. ya na-agbada ime ka m ga-achọ takwa ọzọ ka nwere ka mepụta. Na ike gwụkwa ahụ aghọta m ihe na-eme eme ya ugboro anọ onye ụkọchukwu anyị na-anwụ n'ụlọ nzukọ a aghọtazi m, ụjọ na-atụzi m. Gịnị na-eme? Asị m kwuo n'ime obi m, ọ ga-aka mma na bishọp nụrụ ihe a na-eme maka na ihe a na-eme ọ gbaghị aka mmadụ ga-anọ ya ma ọ aka ekwensu ga-anọkwa n'ime ya. Ọ gbaghị aka onye ọbụla ezutere ọnwụ. Onye nke kpọpụtara anyị che na anyị na ya ga-anọkọ ka ụmụchukwu ọnwụ. Bishọp ga-anụ ihe ahụ. Mụnwa na-ekwu ka anyị ghara ihe a mega ugbu a tii n'aka Chineke maka na ụdịka ugbu a ka Chineke na-eji elu okwukwe anyị ele ekpere anyị.
Ime akwụkwọ Timoti siri na ka anyị lụọ ọgụ udo, ọgụ okwukwe. Biko no, anyị gị ya mgbe anyị ji ekpe ekpere dị oke mkpa. Ugbu a oge ekpere. Oge ekpere. Ọ ha ikwu na-ekwu ka eme ka onye isi ụkọchukwu mara ihe na-eme. Mana ihe a dị egwu. Ọ karịka. Bieke ya na ụdịka ihe a na-eme na convent a, nna gị abịa kebe nna gị nọ. Onye ozi ọ bụ eziokwu na nna m agaghị mana o nwere ebe o jiri ozi dị mkpa. Tupu ọ pụọ o ziri m ozi na o nwere ebe ọ na-eji ozi dị mkpa. Na ọnya mere m ji gbadata ebe a ka m bịa. Ọ dị nnọọ ka m nọchitere anya ya maka na ọ na-adị mma ka osisi nwa mgbọrọgwụ ya nwụkwa. Anyị mere m ji gbadata ebe a o mee ka m nọchi anya ya mana ekwe m nkwa am nọrọ m ezi ozi ka ọ gbadatakwa. Obi nsọ Maria ka ịhụnanya Ave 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 Maria. Ndewono ụmụnne nwoke na ụmụnne nwanyị, biko ewetara m unu ozi ọma. Ana m agbasa ozi ọma ka e wee nabata mkpụrụ obi na alaeze. Ozi ọma nke na-enye ndụ, ozi ọma nke na-anapụta mmadụ n'ihe isi ike. N'akwụkwọ Jọn isi 3 amaokwu nke 16 ebe were mee ka anyị ghọta na ihe Chineke hụrụ ụwa n'anya otu a na o nyere ọbụna ọkpara ọ mụrụ naanị ya ka onye ọbụla ụlọ na kwuru ka onye ọbụla ke kwere na ya wee ghara ịla n'iyi kama ka o nwee ndụ ebighị ebi. Ụmụnne m na ụmụnna m, ihe na-agwa unu taa okwu nabata Chineke dị ndụ ka o wee nye unu ndụ, ka o wee nye unu ndụ, ka o wee nye unu ahụ isi ike, wee nye unu akụ na ụba, ka onye ga-eme n'ụwa taa wee ga-akpọpụta nwa ya ọ hụrụ n'anya sọsọ otu si ọbịa nwụchite ndị ọzọ nwụ. Chineke dị otuto ka bulie ha nsọ ya elu n'aha Jizọs, ka bulie ha nsọ ya elu n'aha Jizọs. Udo nke Chineke duru unu, ọ duru unu n'aha Jizọs, ọ duru n'aha Jizọs. Bụ amụma ngwa ụmụ mmadụ ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Bụ amụma ngwa ụmụ mmadụ ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Bụ amụma ngwa ụmụ mmadụ ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Chineke kigbe ị na-apụta ụwa mgbe mmụọ nọ na nsogbu aga m enye gị ekele. Ana m ekele gị n'ọrụ ọma nke ị na-arụ n'obodo anyị na nke isi nnọọ mee ndị obodo anyị a na-enweghị ama. Ọ dị m nnọọ obi mma. Nna m ihe katkist a na-eme n'obodo a dị egwu. O ji okwu Chineke dosa n'ihu. Ọ bụrụ m na-eme ihe ọ na-eme juru m afọ. Ọ bụrụ ike aka m maka na obi dị m aṅụrị na unu chọpụtara nke bụ eziokwu, maka na Baịbụl sị na eziokwu ga-eme ka anyị pụọ n'oru. Ị bịazie na Baịbụl bụ okwu Chineke nke nji n'aka, ijee na ndị Rom isi nke 1
amaokwu 16-17 ọ sị na ihere ozi ọma agaghị eme mma ọlụ wee ruo ụbọchị ndụ m ga-agwụsị. Ihere ozi ọma agaghị eme mma ọlụ wee ruo ụbọchị ndụ m ga-agwụsị. Otu a ka ọ dị, m ga-ezigide ozi ọma wee ruo ụbọchị m ga-ekube. Ọṅụnye na Aruna ọwa nwoke o si obodo France lọta ọ ya nwụọla ọ bịara ileta anyị. Chie ga-agbaghị ume. Ngwa sekpuru ala ka m wụnye gị ekpere n'isi ka i buru ike. Ka m bunye gị ike ka ọ sara ọkụ ọzọ ị ga-abata unenu n'aka nne unenu n'aka ekpe mana nke a akụkwana ya kpom. Ị na-anụ ihe na-ekwu? Chineke onye pụrụ m ihe niile harapata sorokotorokoto chasakatarokoto sosidi urugutugorokoto yakataro sorokoto. Chineke eluigwe ị na-apụta obodo mgbe mmụọ m nọ na nsogbu ha, aga m enye gị ekele ọma ka m buru bịa otito ọma ka m ga-enye gị abụ ndị nsọ ka m ga-abụ iji gozi na ịbụ Chimo mgbara mmemme ihe niile Chineke ka m keta oke n'ime gị. Ọkwa gị si na ị ga-eburu m ibu ahụ dadi. Ọkwa gị si na ị ga-abụ nke m male anọ n'iru gị ka m keta oke n'ime gị Shorokoto shakatara. Saroko. Hey! Ngwa so sidi ni ikepụrụ n'ime m. So sidi ni ikepụrụ n'ime m kita. Hey, atọbọzi n'efu kita. Atọbọ n'efu. Ikapụgo n'ime m. Wetekwo. Hey, Osaroko. Hey! Puzie ka iburu ike nata. Hey! Ego ị ga-enwe kịta agụta ọnụ. Hey! Ihe ebu ike bata kịta. Hey! Agụkata ego, agụkata agba awa. Roto shorokoto. Mbaghara mmehie Chineke nka m keta oke n'ime obi adịkwa m mma ebe unu nọ ya na nwanne unu nwoke si France lọta unu achọ unu gwa anyị ọ bụrụ na ife unu chema ncha anya m ọkwa na nwanne anyị nwoke na-abata nso eziokwu chere unu chọrọ ịgwa anyị na unu amaghị na nwanne unu nwoke na-alọta anya ma na ọ na-alọta nso a ọ lọtara ka ọ bịa lee ụlọ ọrụ ga dịka ọ na-agwa gị ya na nne m nọ ebe ahụ ọ na-arụ ọrụ ihe na-aga m na papa kwan anyị gara ozi ọma n'ụmanụ ka o si eme ndị anyị bụ onye ụkọchukwu ya na-achịkpa arịrị ya anaghị ga-ata achịkpa alakiri m ahụrụ m nnu n'anya nke ukwuu ọ na-amasị m otu ọ na-esi ebu ụkọchukwu okwuchukwu agagharị n'ama na-ezisa na-enye m ohere na-ata achịkpa ebe agụ achịkpa Nneọma nwa ka aza bụ ebe nsị aza sọsọ nri ụtụtụ nri ehihie nri lekwa ama nke ọ dị Nneọma
Ogene. Ke ka anyị na-eke ka mgbere si elu daa n'ala. Gịkụ na-eme ebe a? Gwa nya! Gịkụ na-eme? Gị na-egbu gị agwa? Ọ na-akụ m ihe kemgbe. Ọ na-akụ gị ihe? Ya mere ka anya na-agwa na-enwu ka nke nwamba. Unu abụọ. Bịa. Chineke me. Bịa, mmiri asọ ka n'ebe a. Mmiri asọ nsogbu fes oke mgbu nya. Chineke zapụ ihe. Gị na-akụ ugbu a. Gị na-akụ. Oge Angelus orube. Ọ bụ elekere na abụọ. Unu agaghị akpa Angelus. Ụmụ ụgbọ anụ ụlọ ga-akpa Angelus. Akpụsị anyị na ndị ekpe ekpe ọbụla mana ụtụ ma n'ihi mana aba. Ngwa tara. Oh, rie gị n'ọchị. Wee rie ọgụ uru abara m ebe a. Kinye tugo di mo fusi. Ngawo me na cha. Eleyo, ni godi mi. Ima ihe mere m. Aga m like ka m hụ gala nwatakịrị ụmụazụ obodo a na-agagharị n'akụkụ gị. Because ọwụrụ m ahụ ha n'akụkụ gị, m ga-egbu mmadụ maka gị. Itisara m onwe gị o. N'otu ịhụ na onye nsọ ka m bụ. Otu onye isi ụkọchukwu na-edowe aka ya ụta na-adị nsọ nsọ mụ ahụ onye nsọ. Anyị ji like ya ga-ahụrụ m gị n'anya nke ukwuu. Ka m bịa lawazie. No, Mama. Ozola. Akwa gị aga anapụta anyị n'ọnọdụ anya mmiri akwa gị aga azọpụta anyị na nsogbu anyị. Ọ na-echekọta ihe ọbụla na-eme n'ụwa ka anyị chebuleta na Chineke bụ onye na-akwara anyị ọzọ. Ka agụrụ n'akwụkwọ nsọ, aga n'akwụkwọ nsọ, akwụkwọ nsọ Abụ Ọma nke 10 na
19. Nna m abụgodo ihe anyị na-ekwu. Hapụgodo ihe anyị na-ekwu. Ụmụ anyị ka a na-ekwu okwu ya ebe a. Asa anyị weta puku naira ka anyị wee napụta ya na nga ọ nọ ka ọ lọtara anyị. Puku naira nwa Chineke ji ndụ ya sụọ aja n'ihe anyị. Puku naira ma lee Chineke hụrụ anyị n'anya o zipụ ọkparịa ka ọ hụrụ na puku naira ka ndụ Chineke. Ngwa ka anyị gaa n'akwụkwọ nsọ ebe ahụ gụrụ na mbụ amaokwu nke 5 ebe ahụ sị ị gaghị atụ egwu site na oke egwu nke abalị. Ka ihe na-ekwu Chineke ahaziela anyị ụzọ gwakwa anyị ime anyị kasị obi na onwe gị otu ọbụla ose dị. Nna m abụgodo ihe anyị na-ekwu. Abụgodo ihe anyị na-ekwu. Abụgodo ihe anyị na-ekwu. A na-ekwu ka gị na-ekwu ka ọzọ. A na-ekwu ụtọ esi anapụta nwaanyị. Gị na-akọrọ gị na-akụ maka akwụkwọ nsọ. Biko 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 chekedị maka ebe m na-aga. Chineke ga-ekpuchi nwa nwoke dịka ọkụkọ si ekpuchi ụmụ ya ma n'ụtụtụ ma n'abalị ma n'ehihie. Ada kedu ihe na-eme gị akwa? Ị na-ebe akwa ka onye enweghị olileanya maka na Baịbụl m mere ka m mara na ndị Rom 7 amaokwu 28 ọ sị na ịhụnanya Chineke n'ahụ ndị nke bara ụba na ọ dịghị ihe ọbụla anyị chọrọ n'aka ya anaghị anyị agaghị enweta. Kedu ihe na-eme gị akwa? Kedu ihe ọ hicha anya o mere gịnị? Ọ gwara m ọ nọ n'ụlọ nga o. Achọrọ m enyemaka go. Hicha anya ebezi maka na akwụkwọ nsọ na-agụ mere ka m mara ọ sị chọọ na ị ga-achọta, yọọ na ị ga-ayọta, kụọ aka na a ya emeghere gị. Ịbịagwo ịchọ ị ga-achọta, otu ị bịara ịyọ ị ga-ayọta, otu ị kụrụ aka a ga-emepere gị dịka ego ole ka ị chọrọ. Biko, a chọrọ 1,000 naira. Biko, a ga-akwụghachi gị ya n'ọnwa 3. Ọnwa 3? Ọ dịkwa mma otu isi ekwu mana anyị mana ndị oyibo mere ka anyị mara na tupu inye mmadụ ihe oge nweriri ihe onye ahụ ya agbazi na mbe wee nye ya ego. Ọ dịkwa n'ụlọ akụ, ije n'ụlọ akụ ibiri ego oge nwe ihe ị ga-enye ndị ụlọ akụ dịka kolatora. Ha ya ejide ya n'aka wee nye gị ego maka echi maka ọsụ ọgha dị na nse. Ịghọtago? Kedu ihe ị nwere ị ga-enye maka oge nweriri ihe ị nwere? Ala unu nwere ọdịna mpụga ọ bụ dịrị ihu mpụta iro nsogbu adọ ihe mere na-ekwe na ya anaba na mgbede gị ịbịa na mgbede ka m kpọọ ndị memba m ka mara onye ga-eweta ego ka enye gị. Egwurela mmadụ ekere ka ikpere. Egwurela mmadụ ekere ka ikpere. Ọ Chineke nwe ikpere ana naanị ya nwe ikpere. Ihe egbu ikpere nye mmadụ ekere eke. O kunite ọ Chineke nwe ikpere. Egwurela m ikpere. Ịchọ igbu ikpere ịnakpu obe gị igbu onye Chineke ikpere. Chineke ya aka na abụ enyi si ana omego. Iwe wekwala unu eji m aka oteghị aka unu chewara obi dị anyị ụtọ na ị bịara. Obi dị anyị ụtọ na kemgbe anyị enweghị onye ụkọchukwu, ugbu anyị emechala nwe onye isi ụkọchukwu. Obi dị anyị ụtọ na ị bịara. Achọrọ m ịmata aha unu n'otu n'otu. Aha m bụ Semi nke m Ọsọndụ. Ọ dị mma. Aha m bụkwa Uche mana na-akpọ m Timo. Chetakwa na Timoteo site na nwata mara ihe edere n'akwụkwọ nsọ. Uwaezuoke. Udo doro gị. Afa m bụ Reverend Sister Oge Ọka. Afa m bụ Reverend Sister Adakụ Chidimma. Udo doro gị. Kedụkwanụ maka katis? Katikist taa ụbọchị abalị atọ ọbụla n'izu ụka ọ na-eji ya egwuregwu. Ọ na-agakarị n'ime ahịa agbasa ozi ọma. Ugbu a m na-agwa gị okwu, ọ nọ n'ime ahịa agbasa ozi ọma. Otu aka ka m chọkwa ka unu niile n'otu n'otu
unu na-agbasokwa nsọmokwu katikisi ahụ. Udo dịrị unu. Batawa. Nna m biko jide onwe gị aka o. Jide obi gị aka. N'imekwa nkịka njọ n'ihe ya. N'oge ofu mkpụrụ ihe nne Chee! Ugonna ugboro ole ka mkpọrọ ugboro atọ. Ebekwana ka onye na-enwe olileanya. Ebekwala ka Chineke ọgharịpụna gị. Chineke adịghị agharị. Ọ mazụrụ mkpa anyị niile. Ọ ma ahụ niile anyị na-ata. Lekwasị Chineke anya. Akwụkwọ nsọ sị na anyị nwere nchekwube ebe Jehova n'ihi ọ mazụrụ mkpa anyị niile. Ọ ga-ebulikwa gị elu mgbe oge na-adịghị anya. Jiri onwe gị aka. Ị ka wee obere nwa nke dị n'ihu ka. Bụrụ enigo n'ihe papa na mma gwara gị biko ebezina ozugbo. Ibu Chineke ibu gị mmadụ. Bịa nwanyị. Ọ gịnị gị na-emebe? Ka ihe na-emebe? Chere. Ọ njiri na-asụ. Kedu ihe na-emebe a? Kedu ihe ọ dị gị na-eme? Ị makwa ihe na-eme? Ọ sị m ị makwa ihe na-eme? Ọ gịnị kwanụ? Nwoke na-ajụ kedu ihe ọ? Nwoke na-ajụ kedu ihe ọ? Ndị nke kpatara nke a? Ihe anara m ego were na gbara m ibe na ịgwa n'ime bịa na-arụ ọrụ a si na na-apụ. Ihe ọkwara ihe mere gị kpara? Gịnị ka anyị kpara? Were ọnụ gị ihe anyị kpara. Sị ga-enye gị ego n'ọnwa atọ nke na-abịa. O rukwala nụ. Ị na-anyere m ego m. Jee ka ọrịa mmadụ. Echi kịta asị na adịghị nje emekwa. Ọrịa mmadụ. Ị bịara nara m ego were na gbara m n'ibe nọ na ebe na-arụ ọrụ na aha. Kedu ihe ị chere ị na-eme? Ọ bụ na iwetegoro m ego m ị ma na ohere dịrị gị ịbịa n'ọrụ abịa na-arụ ọrụ mana ebe ọ bụ na iwetebere ha m ego ọrụ a kịta dị n'aka m. Ọ mgbe i wetara m ego m hapụrụ m gị na gị. A na-ajadịrị gị ajara. Lee anya ma isi gị ebe a pụọ ugbu a were ha atụkpọọ gị afọ. Si ebe a pụọ. Chere iji ego m iji anụ ijiri gba m n'ibe i werekwa ihe a tupuo m afọ nwaanyị ihe i kwuru. Si ebe a pụọ ma o mewere ha mma gị n'afọ ugbu a. I were ihe a maa m n'afọ. Chineke gị na ndị mmụọ ozi gị unu ọnọkwa na-eme ọkwa eme kịta sị na adịghị njọ emekwakwa ị nọkwa ihe a na-eme gị na ndị mmụọ ozi gị gbadata n'ozuzu oke mana anaghị m asị unu gbadata bịa lụọrọ m ọgụ a maka ọgụ a bụrụgodo ọdịgodo 10 na m ga-anọchi ya mana ihe mere na ebe anaghị m asị gị gbadata maka na onye m ji emeri ọ baghị uru ịkpọba gị bụ Chukwu abịa n'ọka ị nọrọ ebe ahụ ka ị gbaa aka ebe ihe mụ na nwaanyị a je ka ije Chukwu ka ị ghara ịnwekwa m ikpe o maka na mgbe iwe were Pita mgbe a na-akwado ijide Kraịst o were m otu n'ukwu
wee nwabiri Damascus ntị onwe onye nwere ikpe n'ihi ihe ha mama ikpe na nke a. Jare ma de ja kaniru. Ka ngosi gị na ihe na-esi nwamkpa isi dị ya n'arụ. Ka nnegide anya n'elu ka mmadụ nwere nọ n'elu nkwụ ene anyị. Ka mbe eme onye atịrịtịrị. Na mbụ katikis abụ nke na maya akpa agwa m. Maka ọ bụ na agwọ emeghị ihe o jiri bụrụ agwọ ụmụazị achị ya n'aka were emere belt. Anaghị m ga-aga onwezi enweghị selitere isi ka nyụcha anya anya ọ bụrụ di gị selitere isi ka nyụọ ya anya ọ gịnị na-achụ gị? Onye ozi biko apụla n'ebe gị ga mbaje na-abịa kịta ma be m ị na-abịa na be m ọ dịkwa mma? Abịara m ka m bịa zie ego ozi maka ife anya m fụrụ ka ihe anya gị fụrụ ka ịchọ ka m mere ka ịchọ ka Chineke dị ndụ mere gị. Mepee ọnụ kwuo okwu m, mepee ọnụ gwa m mkpa gị. Chee ka m gwa gị ile ị ga-ahụ na nna ga izisa ozi ọma enweghị m ohere me na gị bịa nọ gbawa ija. Baba, ị chọrọ ịgba m n'ọsọ ọsọ? Agwọtara mama gburu mma. Ogonna, ọ bụ ike echeta ụbọchị a gwara nne gị na agakwala ugbo dọọ ya aka na ntị bara ya dịka mgba. Agwara m nwunye m n'ụlọ si aga n'ebe ọbụla ya gbachi nkịtị. Ya echefuo na m bụ onye ozi Chineke na nrolu ya, onye ozi Chukwu na-agwa okwu mgbe ọbụla. Ya ahụla nwoke na-enweghị nwunye. Agbarala m aka. Ozugbo. Otu siga. Nwa m nwoke ka gọzie gị. Nke na-atụ ume ka e nwere ihe ịchụta gị. Ka ihe mere? Fada enwere m ezigbo nsogbu. Enwere m ezigbo nsogbu. Gwa m ihe ọ. Enwere nsogbu ọbụla nke Chineke na-apụghị iburu anyị. Jesu Kristi nọnyere gị. Gwa m ihe ọ bụ. Fada enwere ego nna m ji dinye m ozi. Ọ bụrụ na ego awụ obere ego ka ọ wụ, na nnukwute ego ka ego ahụ. Oge m pụtara n'ụzọ ebe m na-aga ka m gote ife o dinyere m ka m gote, ka ego apụnara m. Amarọzi m ife m eme. Ile anyị maka nna m si akpa agwa. M lakpuo n'ụlọ kịta nna m ya achụpụ m n'ụlọ. Na-agbanyekwa n'ọ kaktisi ka ọ wụ. Ọ ya achụpụ m n'ụlọ, enwere ka nna m si eme. Onye a onye na-ekpu m n'obi kemgbe, amarọzi m ife m eme. Ama m ụdịrị abụọ na mma. Ị chọọ ka m bịa hụ nna gị ka ị chọọ m bịa hụ nna gị gwa ya? Mba, Fada, anyị jekwere ebe ahụ.
Nke ka isi ekwuzi ụta. Kedu ihe chọrọ ka m mere gị? Fada, achọrọ m enyemaka gị. Achọrọ m enyemaka gị. Ọ dị mma. Ya bụ ego ọ ego na ego ahụ puku ndị naira abụọ. Mgbe ọ dị mma. Aga m enye gị ya. Aga m enye gị ya. Mana enwere otu ihe m chọrọ ka ị mere. Fada, ihe ọwụlọ ọwụ m ga-eme ya. Nke kachasị nke wụ ka m were ego a gatọpụ ozi nna m dịrị m. Esi na ị ga-eme ihe ọbụla n'ọwụla ị ga-enye m iko nsọ gị ka mụ na gị baa n'ime ụlọ inye m iko nsọ gị. Aghọtara m ka iko nsọ. Ngwa bilie ọtọ ka anyị baa n'ime ụlọ ka nzi gị ihe iko nsọ. Bilie aghọtakwa m Fada, aghọtakwa m iko nsọ. Obodo ga-agalaba. unu na-eme na na-eme nke ndị nwere uche ka ihe ọ dịkwa n'unu ka anyị na-eme ebe unu ekwesịghị ịrụ ọrụ n'ala ihe abala nna anyị ka mechere m gị n'ọsọ si gị rie nshi ebe ahụ ị nọ gee ntị ka m gwa gị ifuru na awụzi a na nna unu ọzọ o doro anya na nna unu ji a na-abịrị nna anyị ego ị na-anya ị ga-afụ na nna unu onwezi ego o nwere ọ ga-eji wee were ya bana so anyị akọbazi ugbo na abalị onwe ife ọjọọ dị onwe ihe ọjọọ dị ya asị ka ị tụrụ ifuru na unu ama ngwa na maka na ihe abụọ ana nna anyị were ife anyị ji eli nri kịta unu ama mbịakọta na ana anyị ife nna dọta na ntị unu aka ọnwụ na unu enwe ebe ozu unu ga-esi nweta ego unu ga-eji wee rie nri unu ga-achọba maka na ọ bụrụ ana anyị ewere isi adara gị mma isi adara gị mma ezi ma nnụrụ katakist ndị bụ oji nwa obi ọjọọ gị na-emezi oji nwa obi ọjọọ gị na-emezie gee ntị ka m gwa gị nna anyị wụ kakatis o doro gị anya o doro anya akwụkwọ nsọ mere ka anyị mara na onye iwe na-ere ọkụ n'obi ma ọ na-eji iwe werikwa ife o were ego a na maka ego nna ibe Eke nwa adị njọ adịghị njọ ka nwa kakis ya kwuru na ya dịka anyị na-agwa gị ugbu a na papa ndị a nọ n'ubi anyị na-ewukọsị ihe niile anyị kụrụ ma ji ma ihe niile
bịa ka ije were anya gị ife ife na-agwa gị. Tito diri Jesu. Amen. Ngwan kalan. Papa. Ayla. Ana kwangele so ye. Kasira no ni bia na we ga se kai na ala ko ni me. Lugura hom nini. Efu. Da biara ipia kwa anya. Isi kai na. Ye nchori gwu no na. O hapụrụ m Chineke ka ọ bọrọ anya. Ka Chineke wuru aka ya ikpe. Kala. O were be m na-eje. Ai na jaguma. N'ihi na mama. Bịa. Papa, papa, no mata. Kam go si mo ki ọkụ ji ntu oke na papa. Papa biko, apụ mata. Biko. Papi ya kariala. Biko hapụ mma. Papi ya kwa so sofu ala iwe. Papi makwada. Nwoke arụrụ ala aka n'obi na so sofu ala eji eri nri papa nana anyị. Ugo biko hapụ mma agha. Ọkwa Chineke mma ha nwere. Ọkwa Chineke. Chukwu mma ha nwere biko. Papa chekere ka njọ ọgwụ ofu ajụ. Ọ bụ na isi anyị hapụ ndị a na. Ọ bụ na isi anyị chefu ihe gbasara. Kedu ihe ịchọ ka eme? Ka ihe uche isi eri nri. Ọzọ ga-abịa. Papa mgbe ole ka ọzọ ga-apụta mgbe ole? N'oge na-adịghị anya. Ọnọdụ ya ga-agbanwe. Biko no. Adanne kwa papa. Kwa papa like kwa mi ya papa na-eme. Ọ dịrịkwa mma. Mgbe papa m kama dụrụ ọkụ ya. Hapụ ya ga mmemme aha. Gaghị hapụ ya. Ụmụaka chọrọ igbu m. Chineke. Ọ bụ ka ndị mmadụ ghara na iche na enwe ihe mere fara ya na-ekpo m ezigbo ọkụ gị na-asị mgbe papa ebe ahụ ka ihe na-agwa dị ama m ọ bụ nwa mgbe nta ego a m nyekwara gị mekwa ka ọ bara gị uru a na-ekpo m ezigbo ọkụ ama m na ọ ga na-ekpo gị ọkụ ugbu a ọwụ nke mbụ nke ọzọ anyị ga-eme ugbu a ga na-agazi werere ka m lawagide ka ya wegide eso ya mmiri ọkụ ka m ga-asụgide imesịa gị bịa adịghị njọ iwe nwe obi iwe kpebie na ị ga-anapụ m anam n'ike iwe kpebie na ị ga-anapụ m anam n'ike adịghị njọ ị ga-enwe udo mkpụrụ obi bụ ụbọchị ga-anwụ m ga-ata gị ahụhụ n'ihi ihe niile na-azọkọta ọnwa m nke gbuo ekeke na-azọkọtara ya nna akpọku chi ọnwa n'oge a na-akpọku ya si abịa bụ napụ nwa gị gbuo eke ndụ ya nwa nwoke ga-ahapụ eke ebe ọ bụla na na-anapụ mkpụrụ obi na-anapụ mkpụrụ obi ugbu a eke
enweghị ọ gị para aka n'ike ka onye panshi n'ike. Who's gonna help? Okay. Hey! Eke! Eke! Baba! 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 Ogene. Eke! Ogene. Eke! Eke, Baba! Kiriyo. Eke. Bible no je wetere mu denso. Wetere Bible. Jesus, onyi meni gbe. Ai kelegi Jehovah. Ai kelegi to ko ro yelu gba. Onyi meni gbe na re kele na bolelo. Thank you my Lord. Ai kelegi Jehovah. Nyem Bible. Jehovah onyi meni gbe. Isa anyi kpoku ogu na mgbe mpa na ija sa anyi. Na re kele na bolelo. Je kele derege Jehovah. Ege ibi do ro ani si. Ida aro ya ro njedebe. E kele derege Jehovah. Ebi mere ko ro a. Igiri no ro a. Ikwe ha ki here memo. Jehovah na re kele. Shokotoro koto. Yakata. Isa e kpoku ogu na mgbe mpa na ija sa anyi. Hiyo kotoro koto. Otu aka ọ dị. Isa e ga iri ihe dị ike. Papa. No, ma. Papa. Onge bịa lọwa. Onge mere m njiri agụ na agụ. Ụra ka buru n'ibu. Ọ ka buru ibu nnukwu. Mana papa ya rụchapụ ọhụrụ isi anyị. Lawa. Papa. Papa ụra ka buru ibu nnukwu. Anyị mgbe kpọwa Ugonna ya. Anyị nọ ya arụkwa ọrụ ugbu a, ị na-achụ anyị. Lekwa. Papa ka ya hapụ na anyị arụcha ya. Adịghị njọ. Agwara m gị agwa dọọ akara ntị. Si mbọsị ọbụla hụrụ ụkwụ gị n'ala a, m ga-egbu gị gbuo gị. Mwake na anyere obi. Anụmanụ ụkwụ ezi ikebana pụtara ekwe mmiri maka afọ m adịghị njọ. Ọ ka m gwa gị na ike m si n'elu wee bịa. Nke a bụkwa mbido. Nke a bụ mbido. Ọzọ ị ga-efe m tụtụtụ n'ihu mgbu ehu rie anụ. Mgbe iwe were Pita, o jiri nwa biri Damaskọs ntị. O nwere onye mara ikpe. Mgbu ehu ọ dịghị onye ji ama m ikpe. Baba. Onye tiri gị udiri ihe nke a? Baba, onye tiri gị udiri ihe a? Ogonna. Baba. Kemgbe ị tọpụtara mara ihe,
nọ na mụ abụ nna gị lụrụ ọgụ. Papa onye m dị na-ajụ ahụ tụbe ebe gị na mmadụ lụrụ ọgụ. Onye m Ọkasị o. Kenke wọkasị, a na-ekwu gị na-asị m ọkasị, kenke wọkasị. Ọkasị mere kenke. Ọkasị o mere gị. Ejere m. Eje ka m kpata ọkasị. M ga-eji metata ofe mmiri. Buru oche. Ego n'olu oche ahụ, ma m na oche anọzi anọzi. Ihe na ofu kpe n'ala. Ọwụrụzie n'ọnụ. Ọwụzie n'ọnụ papa. Ọwụ n'ọnụ papa. Ahụ niile, ahụ niile. Nneọma na ụlọma. Unu nọcha nnọọ papa iburu oche nnọọ jee ịkpọ ọkasị. Anyị jiri ịkpọ ọkasị. Papa sunu m unu na. Anyị na-anọ ga-emecha ihe niile. Anyị ruru n'ọrụ. Papa sị anyị na-aba na ya ga-eme ihe niile. Anyị mana pa na-erigo n'elu ọkasị. Urukpu m na-egbu onwe ya. Papa gekwa ntị ka ngwa gị o. Gekwa ntị ka ngwa gị. Mama anwụgokwa o. Mama anwụgokwa. Mama anwụgokwa papa. Ọ na-afụ mfụ na mkpụrụ obi. Ọ na-afụ mfụ na mkpụrụ obi. Onye kwantị? Ekwensu ọma ndịrị gị. Onye tiri gị kpọ ọkasị. Ugonna mụrụ. Nneọma. Lee ka mgbe mụ. Ọ bụ mma mmadụ iwere onwe tiri ime Chineke. Ma ọ bụ na m bụ onye ozi Chineke. Agara m enwu ma Chineke kwe ka ihere mee m. Geenụ ntị n'akwụkwọ nsọ. Akwụkwọ Jọn. Ibu si na afụnụfụ nọ na-ekwu okwu ndụ ọ na-ekwu okwu ndụ ọ na-ekwuru m okwu akwụkwọ nsọ mgbe ọbụla ọ na-eburu m akwụkwọ nsọ aka ebe a na-ekwu okwu ndụ apụnya ka o kwuo n'akwụkwọ Jọn isi mgbe amaokwu nke anọ kwụ nke ntị ihe ebe ahụ ebe a na-ekwu sị Papa gwago m gị hapụ ihe akwụkwọ nsọ ọkwa ndị mmadụ ka a na-ekwu okwu ya ebe a hapụ ihe akwụkwọ nsọ ọkwa ndị mmadụ ka a na-ekwu okwu ya papa n'ime ya ka ndụ dịrị ndụ ahụ bụrụkwa ihe nke mmadụ ọ dịghị aga m anwụ ọ dịghị ego ebe m gaa anwụ papa biko papa ekpere uduru ọnwa achọzi m uduru ọnwa ebe ọzọ agwachagokwa m gị ụwa nke atọ ka Chineke kere n'igwe aka ụwa keche ya tee iwu ma ose ma mmanụ ọ na-atọ belebelebele Iburu na abụọ amamụ chọrọ ị na-emezi ihe mgbe ọbụla mana chọka esiri amamụ chọrọ ị na-eme ihe everyday ihe ụra atịkpa anyị na-ekwu okwu ya oge izukwara anyị zukwara dị unu iwu na akwụkwọ nsọ anyị na-eso fada agụ oge niile siri na n'ụwa niile ma atịkpa niile na n'ime nke Chukwu ụkwara nke anyị ndị anyị chọrọ n'ịgwa anyị n'ụlọ nwanyị ịkwazi ihe niile anyị iwere echiche ịmara ihe iwere echiche Nafana na nwa na mmụọ nsọ Nafana na nwa na mmụọ nsọ Ave Maria Ave Maria onye ekperekwa ụdị ekpere a na-ekpekwe n'ihe nke a na ntọntọ ihe anyị ka ị na-ekpe ekpere nwa bịa
nsọ na-ekpere ka unu ekpe ụsa anyị maka anyị na-ekpe ekpere nsọ ka o were mmanụ nsọ taa anyị ebe niile. Okay. Nke m ya okwere eziokwu ka ị na-ekwu. Ya okwere eziokwu ka ị na-ekwu. Nsogbu adị. Anyị ga-abịa n'abalị. Gwa Uche si na ya jikere na na-abịa n'abalị. Anyị ekpe ekpere nke anyị. Ọkwa ego ahụ m nye gị ga-ezuru anyị ma ọ bụ na ihe m gwara gị sị na anyị na-emetụkwu ya na-agazi werere enyi na onwe gị nsogbu ihe ọ bụla ị chọrọ ga-abịa m ga-enye gị ya ịtọka eko nsọ ke m echefukwala isi mpa gị si ya na m sị na m chọrọ ihe ya ụkọchukwu ndewo ọkpara Jesu ka a gọzie gị ka ndụ ebe eme biko gwa ka m bịara ịhụ eche m na ọ dịkwa na mma ka yiru gị dị ụta ọ dịchaghị lekwa ihu m akwa ihu n'ihu m akwụkwọ nsọ na Hosea sị na ndị m na-ala n'ihi amaghị ihe gboo katkis adịghị njọ gboo esi hapụrụ m ala m bọọsị hapụrụ m ala m ga-egosi mbere abụ nke nwokewu m ga-esi dị nke m isi eriri afọ lekwa ihu m hapụ tụsịa mmụọ gị ọpara Jesu tụsịa mmụọ gị ịma na iwetago okwu a n'oche m nke mbụ ka mụta ka ị mere ọ bụ eziokwu enweghị ihe m mere mana dịka onye ụkọchukwu ekwesịrị m ịjụtụ ajụjụ ka m marụ n'ihi na ọ bụ okwu ama mana ugbu a ahụgo m na n'ihe apụwago ihe ọzọ aga m akpọ adịghị njọ gwa ya okwu ka o wepụrụ gị aka n'ala gị ịma na ana m achọ ka m dịka onye ụkọchukwu ka m kpakọọ ya ọnụ ngwangwa na ndụ ebebe kpakọọ ya ọnụ ngwangwa na ndụ ebebe kpakọọ ya ọnụ kpakọọ ya ọnụ na ndụ ebebe ọkwa ka ime ya ngwangwa na ndụ ebebe Chineke me. Kem na nyode hia. Ke ka wa to ni ba. Hey! Papa, que você me não chega a me ganhar, Toto. Papai. Papai. Papai.
Oh, Papa. Papa, quando tô caminhando já. Papa. Ai. Jesus nwa David Jesu Kristi ịnọkwa ihe a na-eme kedu ihe na-eme ebe a Katkist ihe nwere awa otu o si mee biko ele ka o siri mee otu o si mee ihe adabara anyị adabara otu o si adabara ọnụ bụ ụmụaka biko zianụ nnọọ biko ka gịnị mee biko agwakwala mmadụ ihe ọrụ biko aga m agwa mmadụ mana ofu ihe ka unu ya mere ese ha ofu ihe ka unu ya mere m ke ihe ọgwụ na ke ihe chọrọ onye isi ụkọchukwu anyị bụ Ikenna unu nwere otu unu si gbuo ụmụaka abụọ ya na-esi otu ahụ gbuoro nya unu gbuoro nya ezobe m unu chere anyị gbutube mmadụ nke mbụ isi gbutube mmadụ